imekata ife adị ime alụ eme gị gbakee mụ na onye dị min onye anụkwa gị ka mbe ndị ka ndị nọ ihe Amara daalụ. Good afternoon. Yeah. Ana enweta onwe unu. Ya no mmanya akwa ịda nye na mọlọ mmanya. Mmanya kichọrọ. Achọrọ ịṅụ mmanya. Ima from before. Ọ kwa gị. Ngwana ha ka ege mmanya na. Ya, onye na ebe a. Nye malt. Na adịba dị nọọsụ lo ye dị egwu. Every month agole go chee gị. Mmadụ ga nụla n'ime ajọ ihe ọ chọrọ. Arụ amakasị unu. Nne, enyi gị nwoke. Ọ nke gị? Ọ gị nwe? Ihe gbasara gị ebe a? Ewe n'iwe. Isi na mmanya ka ị chọ. Enye gị mmanya ka onwe gbasara gị ebe a? Nkata ka anyị na-akpa nụnụ. Ka ihe gbasara gị n'ebe m na ya nọ? Ewe n'iwe. Wow. Ọ dị ka ị na-ewe iwe ọkụ. Ọ ya anụ gị anụ? So isi nwe onwe gị, onye ga-anụ gị anụ. Ị chọrọ ịnụ ya? Dị ya ịchọ ịnụ ya anụ ya anụ. Onwe gbasara gị ebe a? Wetin concern you? Isi na malt ka ị chọ. Nwanụ malt gị n'isi ebe a kwụbanụ na nke ụdị anyị kọpị ya anyị gakwa ebe a ịkọ. Ewe n'iwe. Mụ na gọma fa before. Ewe n'iwe. Ịma na eziokwu na-agba agba. Onye ama onye mmadụ mere ihe ọ na-eme. Ịma eziokwu na onye nwere ike mere. Mommy, I check close your side. Mommy, you can't get on the side. Ịdị ime gbaki ya mara onye adọ serious. Edekwa n'ime. Ọ dị nnọọ ka mana aṅụ karịa ebe enyi anyị. Ọkọchị aga survive kwa. Onye mere gị nwanne ịmabụ before. Ebe aka m fụ gị. Ka ị na-esogharịzi m up and down. Adị m eso gị ọ na-aṅụpụta ebe enyi. Tụọ n'ebe ị nọ na anwụ. Onye gbasa mụ na gị. Ewe n'iwe. Mami ọjọọ wee gụọ gị mmanya. Ewe n'iwe. Iwe ọkụ adịghị ọkụ mma. Ọ dị mmadụ onye ahụ ọ dị na mkpa ka eji akpọ ha. Oyi tụọ mbọ mmiri zowe. Kpọọ ha si abịa. Ọ dị mma anụ onye anụ. Anyị gwa nwa ya eziokwu anyị bụ nwoke. Imekata ife adị ime alụ eme gị. Ịnwe nwa dị ime si aṅụ ehi na ihe kwere ya aṅụ nne m. Mana onye amakalụ mma ahụ. Mba. Mechie m ise m outside. Ọrụ ajị ife. Mọtụ gọọmenti na junction. Ọ nwere maka ntọ ka anyị mee kịta. Ọ na-ama onye a? Nna akpa ije nketa ebe ọ bụla gosi na mmiri afọ ọ na-emekọ ọ na-akpọ ndị mmadụ.